Ndewo ndị ọma na-ege m ntị. Ọ ka bụkwa n'ihe onyonyo ihe TV ka anyị si ewetara unu nkụzi nke a pụrụ iche. Aha m bụ Maazị Ifeanyi Chukwuogbu. We started a teaching on Igbo proverbs and wise saying, that is Ilu Igbo, where we looked at the nature and purpose of proverbs, and we considered 3 proverbs that has to do with wisdom and knowledge. If you have not watched the part 1, please go back and watch it for a better understanding of the part 2. And don't forget to like, share, comment and subscribe. Today, we want to look at proverbs about unity and communal living. Proverbs about unity and communal living. Ilu nke mbụ, egbe beru ugo beru, nke si ibe ya ebe na nkukwa ya. Egbe beru ugo beru, nke si ibe ya ebe na nkukwa ya. Nkọwa, biri ma hapụ ndị ọzọ ka ha biri. Nkọwa, biri ma hapụ ndị ọzọ ka ha biri. Nke a pụtara na onye ọbụla nwere ike ibi ma nwee ọganihu. Ka anyị jirizie ilu a wee mee ihe. Ilu a bụ otu n'ime ilu Igbo kachasị mkpa, nke a na-eji akwalite nnabata, obibi udo na nsọpụrụ. A na-atụ ilu a n'oge esemokwu iji gbaa ume nnabata. Ilu nke abụọ, otu onye kpata nkụ o zuola ọha niile. Ilu nke abụọ, otu onye kpata nkụ o zuola ọha niile. Nkọwa, onyinye nke otu onye na-abala mmadụ buru ibu uru. Onyinye nke otu onye na-abara ọtụtụ mmadụ uru. Anyị jikọtara ọnụ ma nwee ọrụ maka ibe anyị. Let's look at the usage of this particular proverb. A na-eji ilu a agba obodo ume ịrụkọta ọrụ ọnụ, ma chetara mmadụ niile na inyere obodo aka bụ inyere onwe aka. Ilu nke atọ, aka nri kwa aka ekpe akwa aka nri. Aka nri kwa aka ekpe akwa aka nri. Nkọwa, inyere ibe aka na iweghachi azụ ihe ọma ibe mere anyị dị oke mkpa. Usage, ilu a na-akụzili anyị mkpa ọ dị imekọ ihe ọnụ na inyere ndị ọzọ aka. A na-ejikarị ilu a agba ndị mmadụ ume ịlụkọ ọrụ ọnụ ma ọ bụ chetara mmadụ ka ọ kwụghachi obiọma. Now, we want to look at proverbs about patience and timing. We want to look at proverbs about patience and timing. Ilu nke mbụ, onye wetara ọjị wetara ndụ. Onye wetara ọjị wetara ndụ. Nkọwa, ndidi na usoro kwesịrị ekwesị dị mkpa. Ndidi ya na usoro kwesịrị ekwesị dị mkpa. Ilu a na-echetara ndị mmadụ ime ihe n'usoro kwesịrị ekwesị, ghara ime ngwa ngwa n'ihe dị mkpa. Ekwesịrị ime ihe n'usoro ziri ezi. Ilu nke abụọ, mgbede adịghị egbu ọkụkọ. Mgbede adịghị egbu ọkụkọ. Nkọwa, ọbụladị okwu ndị dị ngwa ngwa chọrọ nlekọta kwesịrị ekwesị. Ime ihe ngwa ngwa na-eduba na mmejọ. Mgbe ụfọdụ, ime ihe ngwa ngwa na-eduba na mmejọ. Usage, a na-eji ilu a adọ ndị mmadụ aka na ntị megide mkpebi ma ọ bụ omume mere ngwa ngwa. Ilu a na-agba ume echiche ọma ọbụlagodi n'ọnọdụ ndị dị ngwa ngwa. Ilu nke atọ, nwayọọ nwayọọ ka ụmụ eze ji ata isi ewu. Nwayọọ nwayọọ ka ụmụ eze ji ata isi ewu. Nkọwa, ndidi na nlekọta na-enye nsonaazụ ka mma karịa ime ngwa ngwa. Usage, ilu a na-adụ ndị mmadụ ọdụ ka ha were nwayọọ mee ihe mgbagwoju anya ma ọ bụ ihe dị mkpa. Igbo ndị ọma na-ege m ntị, ebe a ka anyị ga-apịachi agba nke abụọ na nkụzi gbasara ilu Igbo. Eji m n'aka na o nwee ihe ị mụtara. Afọ ọhụrụ a ga-abụrụ anyị afọ ọma. Please don't forget to like, share, comment and subscribe.
ka emesịa.